emume nke anyị na-eme taa abụrụkwa emume nke mmadụ na emume ndị mmụọ. Eji m okwukwe a wee na-eburu ọkọlọtọ a wee na-enye eze ndị Igbo gburugburu, eze nri, eze eri biko natuo m ọkọlọtọ a wee mezuo ife Chukwu si na ọ ga-adịrị Igbo. Daalụ. Anyị ekele gị Chineke, tata anyị na-ebu ego cha n'Igbo, ndị na-achụ ndị Igbo ka ị chụwa ndị agwụ. Anyị na-ayọ gị n'ịbụ mmanụ mmụọ ka ịbụ. Mmemme nke anyị na-eme mbi ego che na n'Igbo niile, ka ọ bụ anyị ya n'Igbo niile, ọ bụ na steeti niile na n'Igbo, ka ọ bụ na mgbakọ na ụmụnne Igbo niile, Igbo ọnụ n'ezi ka ị nedere anya. Anyị na-ebunye gị oche. Anyị na-ebunye gị oche. Ka oche anyị na-ebunye gị ka inwe ọnọdụ, ka iwe na-eneta ụmụ gị niile bụ mmụ Igbo. Ọnụ kwuru njọ na mmụ Igbo ka onye akwụ mma. Ka mmụ Igbo dị ndụ na-eke, ka adị n'oye, ka adị n'abọ, ka adị n'akwọ, Chukwu kere ụwa bịa were oche. Chineke Chineke, were oche ndị Chineke, were oche ndị Chineke, Chineke were oche, alụbara maga were oche. O nwere nkwa ikwe Chineke nye m ọjị. Tata ka anyị na-echi Chineke nkụzi na nke ndị agha eze na Igbo. O wee bụrụ na dịka a na-agba akwụkwọ taa, onye nwanyị wee sị na ka a na-agba akwụkwọ a na anyị ga-echeri ọjị, na anyị ga-anabata Chineke nke nna, Chineke nke ọkpara na Chineke nke mmụọ nsọ n'ala Igbo. Chineke nke nna, Chineke nke nna, esekpụrụ m n'iru gị Chineke nke nna, echelu gị ọjị. Chineke nke ọkpara, echelu gị ọjị n'ala Igbo.